Okay, one don't get nam de korage. Okay, one na go show gentle de ku. How I wish na izogo ya gotam for this life. This movement de kwa sepo ha na alo ga ka odrala igbo anyị na mma. Ya na protect kwa no the land. And the problem a na-enwe n'obodo akwa no DOS. Ọwụ na nwe ka ihe si wee gbairu nworo m voice ato izogo ka izogo ghọta. Number 1, mụ awa ọgọla ndị akụnwanta ochie ụlọ. Onye nne ji mụla ya, onye tọrọ m direct, ọkpara nne m na nna m lụrụ nwaanyị na ndị akụnwanta izogo. Ọgọwa ikwu atọ nke mmadụ, ka mmadụ esi wee bilite, wee jele alụsa ndị ọgọ ya ọgụ. Ọ bụ ihe jọgburu onwe ya ka ọ wụ na. Since a na-eme ihe a ka ahụ na-ebu war wee bịa to me, I refuse. Ka ahụ na mụnwa bụ war wee get to them, I refuse it. And I never try such a thing. Unless ha na-achọkwa m buru war wee bịa, then I will face them. I can't run for war now, and I can't run for them. Ama m ihe ga-eme ka izogo ghọta this matter. Okwu a dị very simple. Ọkwa na few people deceive all this my ndị ọgọma. Few people here lady ka m mechie bilite like this were innocent people jela agbagbu isi ha na ha mekwara m gịnị? Na ha mekwara m gịnị? Oke a na-akọwa na those people ha nọkwa nkaka with machine wee bata ebe ahụ. And na awụsa ka ha sụga. Which socha ihe na anya Fulani with the politicians nọkwala izogo dị a. Ha rụọ ya, those people kwala arụ dat na-ewerekwa dị tin gbanye ya otu na ọwụ gentle na ọwụ ụmụ ndị be gentle eme. That confusion na-adịkwa, a na-aghọrịkwa ndị ala aghọrị. Okay, now ekwuole ha okwu na ha ga-echi from ịkpa ọcha were amị checkpoint to obleti. Ọ na-adịla nụ mmanụ. Ọ na ọwa ebe ahụ ka m si ka men m si wee gaga gbagbu innocent people. Why ka enye mere our people ejigite ịghọta onwe ha for this life? Izogo alụghị izogo la benna m. Benna m alụkwala izogo. Ka ihe wee esemokwu ka ihe bụ ihe ndị a niile wee na-aga. Chidi asị gị. Mgbe he mere Chidi, I wasn't around. Ọwụ na ajọ nwe one guy a na-akpọ Clifford la the same oblitity side ahụ mụ na ya rụkọrọ military in Nigeria service. This guy all shop Chidi ka ala anọ wee ata n'ọkụkọ la aṅụ mmanya oge ọla m batara. Mụ na Chidi anọghị n'iro, mụ na Chidi anọghị esemokwu. Mana nkwu ihe niile kwucha, that set of people ebilitekwa were their propagandas, were their lies, were sad the people isi, the people anọkwale misbehave. Ka ihe ndị a chọrọ ka anyị mere ọchọ ka nwa ụmụnne na ụmụnne gbakọ wụọ. Because enji ekwu na ihe amegala izogo, I am not aware of it. Because ndị a were amị a na-akpọtara m from ịkpọcha to any place. Ha kpụga ndị amị akpọta ebe a ka ha ga-ahụzi my own reaction. Ihe nji ekwu ahụ egbe ejila aka amaghị onye ji ya mgbe agbapụrụ enweghị onye agba okwute atịnyerela ụmụ ahịa enweghị onye ma onye ọya atụsa onye ya. Aga m ala akwụkwọ ka our people ghọta ahụ ka hapụ ile deceive our people anyhow like that. I have been telling them this thing. It is only we that can protect this our land. You see politicians, you cannot trust them. And they operate water that now. In the plan, all these politicians, they know what they are doing. And they have my hand and benefit from all these insecurities. If we hear in Alamena, and when the GA will go to Izogo and Oketa. Here, Megana, when the GA go to Izogo Noketa. And when the GA go to Izogo Noketa, came our people legend to church in one here when you were. How many na Accu and Accu? That is something very fair to us. No one knew those on the Dukul and Interbilicia. Ogo we quote on Camado. Also, Chomotam like we couldn't match a mal and dogum. Okay, not as a dogum out there where a bruiser may do where was here. Come here, Megania, where money here. This is what hope has been looking for. A way to bring destruction into our own land. When you can make it. Even I strongly believe that never could individuals in that place left here now. Or kiss of fire with the hope Lando tell them over that but that's a cosmon. And the humans. And when individuals in the back but they cannot talk. Because if they talk, a bully many people had the mother place. You just again in them. Because I won't never carry you a banner voice. How my voice, how I'm shabia. I want them to want them to go. Mula Chede de Lama, and the person Kwamburu Chede, the person is no longer alive again. Because I want him, I want him, I want. Don't tamper with this young man, I don't touch this young man. But still, he couldn't listen. Now, Ope equal the depth with his life. Still, our people never want to understand. Or can you measure these people? I'm not about freedom fighter.
akpọrọ autopilot and the DOS. Then DOS were like deceive Izog to fight against us. Ndị a na-edeceive kwe na-achọghị ịghọta or everybody nọ na this system. Ọ gwụrụ ike biko ọnwụ na onwe ka ihe si were to voice ma tinyere ndị ga-enwe understand the ones that can call their own people by in order for them to understand. I can never go against Izog. I'm at the time. I am saying it all the time. I can't go in war with Izog. So ihe ndị alili hụrụ mega na adị mma wee ama anya ya ọkwa na ụmụ mmega ihe nji ekwu okwu a na ka anyị nwee ike walk one on one. Okay, Sophia, mgbe anyị batara akpọrọ m Okay, Sophia, let him come. Ka anyị kwuo Okay, Sophia si ya na-abịa mechaa mee video n'obletiti si kpọkwa anyị akpọla phone si we should not mind na we are together na anyị na ya nọ together that we should not mind that na ya mindkwala the video ya mmega because Okay, Sophia was one of us mana dute ebi ego ya ebitere ya the cause. So biko ka akọlọ ndị ọgọm na ọda ka ha ghọta onwe ha plan ha na plan agaghị save ha ọ gakwaghị save ọ gakwa help it can never help. Ada eji fuel agbanyụ ọkụ ana m adọ nke m akala ntị adọ adọchi ike enwebekwa anything m atịla Lizog. I never acted anything Lizog mana ọnwụ na Lizog ndị ọgọm shota achịrị wee chilite aga m achilitekwa on my own Ọkakwa mana na united together fight this corruption na mega Lizog. Ọkama na united together now fight this thing na mega Lizog. Can I find that out to the people mega here Lizog? Because I believe here politicians know Lizog with the plan mega here and here who here hope mega experiences. All them Lizog and Lizog na batara ya. Obasa kwa mokumo kwa makama adekwa ya. I can never go and kill my own people. People I am protecting. I am protecting life and property of my people. Get them mesu eje kwele ebuku no say ma to one ndame na. Sell prisons, some of them are to prisons, and they bring prisons down. Checkpoint police army, and they bring them down. It's all good war. We put them the next 2 days. Them just prison. Release them there to prison. Oh man, okay. Oh, I didn't have ya, and I'm hide myself. I hide. I am already a wanted person in Nigeria, and I am a big celebrity in Biafra land, which I believe that I am fully tied with my people. I'm in fully support and in touch with my people. I'm a glory. I want to glory at least to bank and I can't remember where we got Prolozo. Showing the Yamutunga, channel property. Aye, it's a very big insult to me now. Ntori when I'm going to Magana back or my bank letter. I send it to bank. Demand how much I need. On our high mega. One can hear the line. Nam the Kalu did not direct us on that area. Nam the Kalagua building be very bad by Bidorija. Kama na believe ma se bo ma de ebu nwata no we mem we hele ebu nwata say gali ubo me ebubo ebocha me ebubo I believe with time all these things must surely comes out ejoku ya pụtarịrị ihe we don't condemn the own the kwara ndị ọgọ m Izog daalụkwanụ